Onye nọ bisi men nọ mana agba nọọsụ ebekwe nọ onye na-agba ọsọ ihe nrite ebekwe ọsọ mkpesa na anyị na-agba mgbe dị ntakịrị ka ọ bụ ndị Kenya na-agba ọsọ agbala ọhụ dịka ọsọ kemgbe na-akpọ gị ị na-eme ma na-agbagbu onwe m n'ọsọ ọ dị mma otu ị na-akpọ m gịnị jiri emezi chere ọ dị nnọọ ka ihe niile na-agwa gị nnọọ kemgbe na ahụrụ gị n'anya oshi na ntị ke banye shi na nke ya okpopụ ka iyo jenvie nunni nene ka ịra nugoro anụ ọfịa chọọ ka nye onye ọnụ ozugbo nwanne m nwaanyị ka m jụọ gị ọ bụ ihe ọjọọ na nwoke ịhụ nwaanyị n'anya ị na-ahụ onye n'anya hụkwa onwe gị n'ime ebe ahụ onye nke sịrị gị nsị m na akwụkwọ dị anyị ka mfe ụzọ agbara kugbukwe gị nna ahụkwa n'anya ya hụchikwa anya mgbe anya na-ahụ imega ya ka onye anyere ahụ n'anya ka m ga-agbagbukwe gị ma na ịkwesịrị gị anọ n'ụlọ ụka otu geje were ọkụkọ na ewu ma ji gakwuje nnọọ onye fada si Chineke ekene dịrị gị n'ilecha n'anya mee m agaraga nwoke lelebe ji ọrụ dịka nne nwata ahụ dị mkpa hụ ugwu ụmụ ọmụma asa ahụ dịka nwata nwere imi ọka na eze mkpọgala eze m ga-abịa na-agba gị enyi agbara kugbukwe gị ndị mmụọ na-ahịọkwa gị nri ndị mmụọ hịọgbukwe onye ka na-akparị Anakwa akwụkwọ nri ọzọ ọ na-etokwa eto mana mba papa nke m ọ gịnị onye mere gị ihe ka ebe ị nọkwa na-ewe mee gị ya nna eyi lekwanụ m anya o oyi ma ọ ma ịnya ọ kpara mmadụ ọ malite m ọ gịnị kedu onye mee gị ihe a amama ajụjụ ole ka ị chọrọ ka asa ajụjụ ole ka ị na-ajụ ma ajụ otu ajụ na ajụjụ iri zofu gwana onye mee gị ya na gwana onye mee gị ya adaba na-asụtagharị ọnụ kụnye ọsịsọ nọrọ ya na si m n'iru bụ nwanne gị nwoke merụrụ ahụ ịtụkwuru ebe ahụ na-ekiri m mama o zibirala m na ndị ntọ mmadụ bịara ịtọrọ gị na anụkwa ndị ntọ ndị mmadụ na-atụlara nwere mejọ kpechiri ka m ndị arịbịa tọrọ gị mama m na ndị ọlụgide ọgụ akụgide m ndị akụgide ndị ọ bụ obere ya ka ha gụdatụrụ m ndo nwa m ndo nna m nkekwana ihe ga-eji wee jekwuru ndị ntọ jee ka ha tọrịa gị maka gịnị kwanụ maka gị ma ahụrụ gị n'anya hapụnụ ndị ntọrị nwa na ha bịa tọrọ m maka ahụrụ gị na-achọ nke a na-adọrọ gị lebe ma m ga-esi manụ ndị a na-eji egbe ha nwee ike gbuo mmadụ ma ọ bụ ya nara ego ndo bịa nọrọ onye mere gị ihe leenụ gị lekwa ịlụsị ndị ntọrọ gị na-akọ biko gwa anyị nwanyị mere gị ihe ị na-ekwudo ihe anụwa ị na-acha ka nna gị ọcha ka nna ya chaka ọmaka biko zuzukwa n'ụlọ je nọrọ anị nwa ụlọ aka kwutere na-ene m nye m akwa m ọsịsọ mba gị nwa bịa nọ n'ebe a nwa na kị akwa m esiri ịchọ ose mba ka ihe ị ga-eri ụkwa kekwana ihe ị ga-eri meko na mọt mba meko na mọt jee weta ego n'okpuru isi akụ kilo ime ya o nwere akpa ma chọrọ nwepụ ihe nye ọnụ iweta ọ sị gị zụta akwa zụta milk akpa 7 akwa ịsa ngwa gbaba ọsọ kedu ya ịpụtago mama ebe eji amegbu mama akwa obi ọjọọ
ka ebe nwa lechara ọmanya ụmụ dịka ya kụọ ngwogwo oge ga na-alụbi alụ ndị alụkwa na ya gịnị gịnị ga-awụgbu ka ọ na-egbu mkpa nwa-akịrịchi nwa aka nwokwu mana ọ kakwa mmanwụ na ihe mmadụ hụrụ n'anya bụ ihe karịa ngị ga-ejele ihe na-ahụghị n'anya egbu oge nke ka mkpa bụ na ahụrụ m nwaanyị n'anya ma na bụ ihe gbuo mmanwụ ndụkwa n'otu ọgwụ ndụ ahụrụ m ya n'anya ọ ka mụ na ihe hụrụ n'anya bụ ihe ji achụ karịa ga ihe na nhụnanya bụ ọ dịgo m ji achara gị mma na-akpọ gị onyere ọnwụ mgbe onye ebe nwa mkpọ dị ka ihe ekwensu jiri tụọ aja ma ebe esi tụta nke egbe nye gịnị anyị n'ụlọ dị otege mmadụ ata gị o bitere nwa mmiri o mana ka akụkọ nke eziokwu ọkakwa mma na ihe hụrụ n'anya gburu gị karịa nga iji eje nwụọ na ihe na ahụhụ n'anya ma na-egbu ya gbuo na ndụkwa n'otu enwere ọgwụ a na-asa afọ ndị nwere nke ọ na-ele ndị nne ya kịta ọ ga-ebi na adọm isi adọ kpemkpem so onye ka onye nọọsụ si injinia eri nne ngụrụtụ na-eri mana ama erimebi anya bụ na bọọ rizin igbe anyị ga-eji bịa rie nne ojire tụga afọ ma ma oge m ji dị nke na bụ oge njere nke nwe nke rie na ya dọchie manya ebe ka nke m nwaanyị nke gị nọ na kichin n'ime ite ihe a mere n'ụlọ a na-egosi ya mana ọ bụ bifo bụrụ ihe ahụ ọgbawa n'ọsọ ojiji anya jekwapụ abịa jụụ gịnị kwanụ abịa n'ụlọ unu ka anyị na-abịa be m imezikwanụ gịnị abịa achọ m ịbịa sị ka nwunye m nakwa mkpa nwunye m mara mgbe o mere nwunye gị egbe eluigwe si Atlantic Ocean gbadikwa gị ọnụ o n'agbanyeghị ọgwụ anyị nọrọ mgbọsị a ịbịa ebe a jiri ọnụ ijeri ji na ede akpọ m nwunye gị bịa ọsị mụnwa jụrụ gị ka onye gị ya so lụọ ọgụ a o isi na mba oke ọyị gị isiara masị so nwa akụrụ gị ọnụ ara otu a ị na-asịrị masị Sean onye ọbụla kere eti ya ọnụ okwu di na nwunye na-eti ya ọnụ di na nwunye ọ gbasara gị Sean onye ọwa adaka meme o ji awụ asị di na nwunye lụcha ọgụ n'ụtụtụ eruo na ọkwana ka m jiri bịa sị ka anyị mezie m ji zụta ihe onye wosongwu onye ka m jiri zụtara gị ihe si ma zụtara gị banana na granọt enwekwa oshi acha eme ọcha aka gị eje ire ahịa na-aga rata isi ike rata ọmụmụ ka amụchara m ụmụ ma ndị toro ogologo emume ya niile eme ọ gaghachi otu nke ihe ọbụla na nkere ndị adị mkpụmkpụ ngwa were ya ị ga-emetekwa n'ezigbo ji
Ratara mom. Chai, na ya. Yenina. Silakai. Ago na guzi mu na ago anya na atu ha na-eri. Ị ga na-eweta ha na-eri buru nye nwanyị. Imo ajoka. Imo ajoka kwa gịnị? Ihe ọ na-emegiri isi? Ijigba ahụ? Asị nọ na obi adị m mma na ihe ngara imege ebe a na ihe taa ịtagodi uregoro tinye n'ọnụ. Ma ihe mere nji mmemme nweta ego a na njite anya na ga-ewere na-atụ n'ọnụ. Ara di ndị ezululu na. Bufu ha. Ama na ga-arụ ya. Bufu ya ahụ. Ama akụgbughị ihe ahụ. Mana ya anwụ ya ahụ. Agbakwala ha aka ahụ. Agbakwala ha ekwe ego mma m ka m ji zụọ ahịa ahụ. Agbakwala ha aka. Ego mma m. Agbakụgbukwu ego. Agbakụgbukwu ego. Ego mma m. Ai! Deme na aja. Na. Otu aka gị si ahụ nwoke gị si adị. Nwa m ewu nke ebele onye ụwa. Ime ajọka. Ye kam joge gị na nwa unu emego mbọ. Ana m mmadụ ya ahụ onye m ọzọ. Mana ukwu nwa dị ka gị nnabe. Ihe dị n'ukwu ahụ. He's all my very good friend. In fact, I got one that I can't. In fact,
When you try to buy a good Macanija de Noble, I knew one I could know you try. Tapiamo, Sire Tommy Jack, I know you. Mana di muka na nye mezigbo nso. You go on your way. O de kwe mu mo mmiri tomiko. O na ekwesi. Agotazi. To. Oni ga kporo na kporo ko. Chibike. Nekodi ihe mere nwoke. I mara onye fụ gị na ofile na ịtọrọ. Nekisi were drinks na kai mere onwe gị ahụ. Nesi ka ịdị ka agadi nwoke. Igbo Chibike. Ọ wụ eziokwu na ị na-enye mọm nsogbu. Igbo na me choka sago kwa get to get to dey adem cases Iluzom igwa gị. Na nwatakịrị a hapụrụ ọnwa iche afa. Ụkọchukwu nyere ya na ụlọ ụka. Chukwu bụ ike m. Chukwu bụ ike anyị. Ịma na Chukwu bụ ike anyị. Eri papa ụnụ. Enwe m chi ọzọ. Nwatakịrị ya wee na-azazi ala Imo adịghị mma. Dede ala Imo adịghị mma. Ọ sị na ọ dede ala Imo adịghị mma. One and only. Gbawam onye kwa N'ọbụchi ya ga na-akwa ya. Onye kwa ya ọzọ ma nkwe. onye wụkwa na adaka. Chibike. Ọ wụ eziokwu na ị hapụrụ ezigbo aha ụkọchukwu nyere gị. Change it to Dede ala Imo adịghị mma. One and only. Ịma ntụcha asị n'okwu Igbo. Ama atụgharị ya n'okwu Igbo. Gee ntị, ịchọ ka nsị agụ okwu soro tupe m yawa ahụ. Maka ịchọ ịma ihe mee n'obodo a, ịtụ ha na mte dali Imo adịghị mma, ma gwaghị ebe na-adịghị mma n'obodo a. Okwu a na-aga, ma ọ bụ taa, nwanne unu. Mama, onye a nwụrụ ọnụ. Nwa ya bụ onye eji grade anyị. Si ọmụ ọkwanye dị charge mmanya na nri. Ka nga jee n'ọrụ m. Aje sapụ onye bụ ebe mbara ya. And then Chiso, lega ngwaga. Ngwago pakana baroa. Afro gena ngodugu. Maneka ngwago. Oburu na ige ekwe, oburu na ga-ekwe omume, inye m obere oge. Otu a. Ngwe gosi gudugu ifuna ya mwa ukpaka nwere n'ebe nọ. Ọ ga-amasịkwa m ngọdụ ukwu.
rapụkwu ụmụaka ndị a nọ na-akpagharị na-amaghịrị ya gị hụ n'obodo a ọkwa fagwu ọnụ fagba fagwuru ọnụ fagba mụ ọwụ ụkpaka ihe m obere oge nyere gị mkpụrụ ụbọchị bụọ akwụọ m ụgwọ isi gị buruzie gị na mburucha nawa nke m na-egwuzi gị na mma m Chineke nna atara m ahụhụ onye aṅụrụma dị ka gị legodo onwe gị anya lere onwe gị anya ọ gịnị ka ekwe jụwa na onye aṅụrụma njụwa onye aṅụrụma gị nwa na-ebe ihe onwe gị na-emekwa gị ya anyị necha nna anyị ụmụ okorobịa niile juru n'obodo anya ọ bụrụ onye ajụọ taa ka ị lecha anya gị na ya kwụrụ n'ụzọ akpa nkata ihe na-adịghị eme gị n'igodo anya chelu ọ bụ mụnwa bụ ụkpaka na-agbara ọha ka ị na-akpọ onye aṅụrụma mmanya lee chisom m arapụla m pụọ kwụrụ maka ụka iberibe nọ na-ekwugharị ga-agbachitekwa m chisom m ịnọgide were mmanya ṅụgide nwụtọsịa brel legode ka edisi nwa bụ ụkpaka gị na-agwa onye aṅụrụma ihe onwe ga na-eme dị gị ihe kwuru gị taa nụwa ihe mere m ji were aka ikpe chukwu nna nyere m wee kụọ mmadụ aka ntị oke m dị ebere lee ka m gwakwa gị ọmụwa ka ị na-agwa na ịkụ mmadụ aka ntị tawara ya onye ya akụ m aka ntị agba ji ama mụnwa ka ị akụ aka ntị isi ya akụ m aka ntị aga m bilie ebe a kịta ịchọ ka m jukwu ụzọ kwụrụ ebe a maka chukwu mbili ebe nwa nwakwunye ebe ife m ga-eme gị ife m ga-eme gị ma mgbaji ọsọ apụgodo m ka m kwunugoro kịta ife m ga-eme gị ị ga-akwụkwọ ebe ahụ ịbụ na ịchọ ịgba ọsọ ife m ga-eme gị ma m kwunye ebe a kịta anụ a onye akwakwara m aja aka ahụ mada ajọ ada chisom m ka ebe ọ gawazi chisom ka ebe o tinyere isi oge anwa Dedi ma joka. Enjoy work guy must it. Dedi mo the bad man. Oh, one day not there. $10 for you. Dedi mo the bad man. $10 for you. Including a lazy motor. Abamozimo na banwananya. Hey, imekwana amatazi m gị change isi go. Ona tunu nanya, ona tunu nanya. Ego igwe. Ima ebe menu. Oge onye nwa nọ n'ụwa. Ọgwụ maazị asị lekwenụ m nara na m ogbu a mụnụ n'okana maka na oge na-adịghị anya ọ na-aga afụzi ụmụazị eche na ọwa egwu mana ọla anya igwe ihe bidokwa bịa onye nwe m ọ bụrụgodo ofu ụbọchị ka ịhụgodo gị anya ka m gwa gị enweghị onye na-eri ọdịka ego igwe m na-eri na-apịa ụtalị m na-apịanye ego sego ndị ọcha euro pounds dollar na-agaghị agbanwe n'anya nwanne m anaghị m esi n'ime nsi na moto nke jiri oyi pụọ nsi n'ụlọ pụrụ jiri oyi pụọ eke kpere anaghị m anwa ego na anyị bụzi ego ọ dị Igwe a ka ị kwuru nụnụ ka m gwa gị nsogbu nna bụ ụzọ ego nsogbu m zi onye ga-eso m wee rie ego aba na aja ụzọ odogwu nwoke ọma ayi weti m ma m gị na ịnọ mụ nwa ịma afọ ga-eche njigo ọkwa mụ na gị kwụ afọ ga-agbanwego chaa ego na-anyịzi m Dedi mo the bad man. bupụta gị nkọ ka afọ ya ka amagodi ya na-ekwe Ege ma ga-agata riwe ndeke nọ gị n'ime ha. Ọ gata ị chọrọ ka iwe nke a. Ọ dị ebe a ka ebido ebe a dịbe Ọ mbupụta nke nọ n'akpa ilego anya na-akpa adọkasachala. Ikwuru eziokwu Ego igwe adọkasachala. bupụta nkọ ka awa na-ekwe ekwa na-eme bupụta na-ekwe ekwa na-eme ife a na-akọ ya bụ ego ya bụ akụkọ ego ka a na-akọ ọ bụ unu ga-eso soro m ka m jee saa ụnụ ahụ maka unu wo ka ụmụ ọnụụgụ na-eto eto anyị dị na-esa ha ahụ ịma ihe ị na-ere ọ bụ n'obodo okwu oyibo na-asị ọkụkọmị na ụmụasị
ụmụasa ka na-eto eto ụmụ ọnụọgụ ka na-eto eto mana unu ga-enyekwa enyi ife mba na mmemme ụmụ ya mba kitegori ka mfe garịgodi ka amakwa mezi ihe ndị ọcha na-achọ obi dị ọkpụrụgodo bịa nyetụgodi m ofu pịa m ofu pịa m ego mba chọsi bibi cha buhu kwa ego na-abịa ego na-ekwu okwu bupụta ukwe mba boyota welie ofe ọkpa elu ihe duru ukwu a ego buburu m bubu ibete ihe sigi me mba apia buye le dala Jimmy, benanga ndị erigide ego tata aga m erigide ego chere ka m ego ọ na-ezute zimote nke ebe ahụ ga-emote mba bute obi otu a ka tinye dị bụ mba oke ọcha wepụta enyi zuo gara nne men dedi ma chọka men ebu m ego ebu m ngụ onye bụ igu ka egwu na-eso tube m ahụ dedi ma chọka men na-etunye ọdọkwa kadaka tube m ya ọdọkwa nuke ego ihe ihe baba egwu hapụ ya baba egwu ihe egedegede ta baba egwu baba egwu tube m afa ọ ntịba atịba onye wụ adaka onye wụkwa na adaka tụtụ ego na-esi isi mgba sobenum tube m afa dedi ma dị mma tụọ mi ọzọ tukwe mi ọzọ susuo mi esusuo nye m ị chọrọ ego kechọrọ suo mi esuo dedi mo di ba enye ndebe Kete ego na-atụzi m ego na-akpatụ m akpatụ ego na-akụgbu m pụta ego na-ebu m mgbu ego na-apịazi m ụtara ewe onye ga-eri ya eri Chisom Ọkpaka ọmarịcha nwa Chisom asị m ka m gwakwa gị ọzọ maka ihe ahụ mere ụbọchị anọ a ebe anọ a ime ụbọchị ahụ anyị nọ na-akpọ m ya aṅụrụma mmanya na-asị na m dị nzuzu ya mere si kemgbe ụtụtụ m si aka m ahụ chaka kemgbe ụtụtụ aṅụbeghị m ofu shọt ya mere m ji kpọbatakwanụ gị ebe a ka isi wee jụọ gị oyi m na-agwa gị ụgwọ na-aba aba ilere m anya nụ ya efe a zụrụ bịa ọhụrụ ịma ya na ndị ọcha na-akpọ nke ihe a na-akpọ ya n'oyibo a na-akpọ ya sinetọ sinetọ ọ bụ ofu okwu a a na-ekwu ofu okwu ịhụnanya a na-ekwu sins a na-ekwu kemgbe ụbọchị ya ka a ga na-ekwu sị ka mara ma enwere otu isi wee hie ụra tete wee obi gị wee gbanwee na nke aka ịkpakọ nke aka Ọkpaka akpụ mmiri n'ọnụ Ọkpaka achọghị m ebe eji apụ ebe otu na-ekwe ka nwa bụ
ihe ọgwụkwa ihe mere n'etiti Dedi Imo na Mmege. Oge Dedi Imo na-atụgharị Mmege tụm n'ọhịa tụm n'ụzọ, Mmege abụ isi akwara si na ọ ga-ekwe ọma nkwe, mana ugbu a sị ọ Mmege na-atụgharịzi Dedi Imo maka na ego abịago. Kweta ma ọyị na ego ga-abịa. Ọkpaka ihe a wụrụkwa gị ụsọ. Ahụkwala m ụbọchị ọzọ kwụsị. Ị nụrụ ihe kwuru? Ị nụrụ ihe kwuru? Chisom bịa ke ihe mere eme ka ọ gị enweghị nwaanyị ga-afụ n'ụzọ kwụsị enyi ya ekwete ihe mere eme. Hey, mba afọ kọmị ọfụma. Shoka anyị na-achị gị azụ ka mma ma ọ Dedi Imo bụ onye a gefere anyị. Mụwa gwaga gị na ugbu a mụwa gwaga gị na eji m anya m abụọ fụ ya na ọ bụ Dedi Imo dị ya ahụ. Chioma, ọ na-adị mkpa ka m jiri anya m na-abụ ahụ efe ya. Ọ na-adị mkpa. Bịa ya hụrụ na ị chọrọ ịhapụ ebe nna dinyere anyị gawa gị ịhụ Dedi Imo ka o nwere na-eme gị n'isi. Bịa ebe Chioma hapụgodu m aka. Ọkịma na ife aka mkpa karịa ebe anyị na-aga. Ọkịma bịagodu. Bịa. ya hụrụ ịsa hapụ ebe a. Bịa. Una afro Dedi Imo ebe nsu wepụta gị. Fụ ebe a na-ere mmanya. Ebe a na-ere mmanya. Ya na onye nọzikwa n'ebe ahụ. Ka ka ga-esi ma onye na-ere. Gbanụ m onye na nwoke nọkwa ya na nwaanyị nọ. Gbanụ m. Biko ajụjụ na ya ọ dịrị ajụjụ na ya. Ewo. Gbanụ m. Mmanụ aṅụ oroma bụ mmanụ aṅụ alacha abịa ọzọ ị chọrọ pọpọ taa? Ọ dị mkpọsọ ọzọ ọra n'ụsọ bịa crayfish a ụnyaahụ bụrụ izi n'ikpeazụ ihe eji fọ yi nwoke ị na anyị na-agwa gị nene onye na-agwa okwu ebe na onye na-agwa okwu ya anyị na-achọ ịgwa m na ịdajibere ihe ị maazị na onye ị na-ejekwuru nwere ọyị nwaanyị onye na-achọ ịkọwarụ bịa ọ dị ka na ayị ara dibịa ebe a na-ekwutọsi isi adịrọ gị mma gbaghara na ya ya hụrụ Mmege n'ihi Dedi Imo onye ikwu kpọrọ mbịa ebe a na ihe dịgodị mkpa na-ahụ enyi dị ịga hunting ka anyị gaa chụọ nta enyi dịrị m ịpụta ịma my brother achọrọ m isetụrụ down ịghọtara nke anyị kwunda adịghị ndị ifere ka ite echu ihe niile bifere pụta international na-enweta onwe ụlọ nyere m mesịrị ọ bụrụ nke a ị chere ọ bụ lokal ihe anyị na-ahụgasị ya nke a wee international ịghọtara na maka dede enwe ebe anyị na-aga na mmanya desara anya ya anwụkwana ya ọ na-aba n'anya nke a wụ confirm anwụkwana ya ọ na-abakwa n'anya mana leta desara anya na fridge ya asa anwụkwala gị ihe na-aba n'anya Dedi was a coming.
Dedi mo the bad. It's the bad. In around Madagi. A phone can not be. It's got the Ibu Mania. If only make it easy. My brother. If only make it easy. My brother and my husband at the side and on a banana. I'm getting it in a fridge. There go. Kubo Sigeto. In a Patamasi. In a Bagumaka, Umakana will in your Bolanabonaja, Totoroya Lufu, in your Bolanabonaja, Totoroya Lufu. Eh? Oh, it ain't about Bomaka. Go to one leg more cookies. Now, Ike see you go for my. What you want to do? Don't get a woman, take a bush. In more than money, and what other money would you go to Mukishan? Okay, Bonabana. It's trade me taking a loud way. Oh, yeah, just I've got him one. You know, I get you a woman here. You never take a book. I don't even one. I've got him one. You want the body, I've got him one. Oh, I'm going to Inuana, in King. I can lazy. And I'm on my home away. Only book. On a puzzle. No cock. Eh? Milk. Nay. Come on. Eh? Mutagi Kishana get. Our son on the moon. Our son on the moon, go with the guy. Chemang Mutanka. Okay. Can I come soon, Jepotel? Ntio Chigogi, can't go. Can I come soon? Just stop about answer back. Papa, Ndoshi. If case when I got, see me and go down, go to see me. Oh, Ndoshi, Jidegi, Rapusi and Dini, Buezibego, Bubala, Manugu, or Bluma Pico Pico. Nyagi can do shifu, Jidegi Naloge. Onye kwa ndio na njegego. Mapa. So guadro. Manufacturing ko ni wapo. Obu nu nejero wetaru mego. Puku nari abua ni senyelo unu. Unchita mawa. Ifuru ndi nuna. Papa, buru kwa nyere ego, okwa mmega. Ngeri nu mega geri. Olubero. Ego nli unu, ife obulu unu geri ka nge Africa papa. Leje wala papa. Oh, una mebu. Sele ni rupu papa so. Mana papa obu kwa na ime. Oh, mega. Ikane ebu. Seba, mba. Imale ju ndi ori. Finali ego. Isikwe ba aga. Nebu ofa. Na papa ko tambo. Wala ba lonso. Wala ba luko. Bianu lenu na kampo. Unu fufu efa ni unu pra amwasi abore. Nenu, ele ia por um aze que tá aparecendo. Não que se bota close, pede. Gade botar no balcão. Tá dizendo não, só para ali acelerar por. Acelerar por. E assim ando uso. O government, o bolsonaro, aí agora mano. Tá lá. Ninguém dá uau. Quem é? Que mesa? Did. Can you find it wrong with him? Okay, apa ni ya? Mami,
drinks nyere ya ga desa ya ka ọ gara ọrụ ọ bụ na ya ka ọ taa afụfụ ya mba bịa nwatakịrị obere Tempo mo ka gini. Wete ose. Mege chawanka. Àwọn kan meme. Nye wanne ki ko mege. Diensi. Mo ti na abile gom jego. Ni. Mege no ni ha. Banye. Nye fom kwa. Ofo mumu na ndi fugi hin na agba. Mwe si aje ngo mmanya. Ongo ni anu ka imeze gi ni egbu egbu. Mbo bụ na nke ya na apị. mechitọlụ ka m n'ihi N'ọrụ ebe ha na-ekwu sọsọ ekwule. Nna n'enyi. Nna megebe ọnụ pọpọ n'ụzọ. Kunitewe ka ịṅụọ ya ka ọ ghara ịgbaba gị n'isi nnụ. Nne ngwa. Mụọ n'ihe aṅụ na. Ngwa n'ihe na-aṅụ di ya. N'ọkwa fom ka ha gbara gbajuru na nne. Ngwa ka milk pụtachara na Pamela ebe anyị nọ. Anyị nọ be m, anyị nọ n'ụlọ. Mechikwa ọrụ si n'akụ mpụ. Phone down. Mmachi ka ọ gaa. Jide n'akụkụ pụọ biko. Gị nwa bịa jidie. Jidie. Ma gịnị mere? Mmanya nwanne gị nwoke si gị dowere ya ka i buru nwụchapụ fịam ha nja niile. Ugburu gị nata. Mama, akwụrụ na-edu. Ọ na-edu kọsịrị ihe niile. Ka ihe na-edu mekwa. O bire bụ mmanya si m na mmanya na-aba n'anya. Mmeje were akwa kechie anya m. Gara anya wụ mama pịagide ya pịacha. Ọ ga-ama m obodo oyibo ọ gara ebe a ga-echefu chi Igbo niile. Ọ maghị nke ọ ga-asị mmadụ na mmanya na-egbu na nke na-aba n'anya. Ọ sị na ọ na-aba n'anya ma na ọ na-egbu. Ele ya wụ nkwụ pịatụ ya. Negoti nnọọ, negoti ị na-eme onwe. Onye ihe nwere dị iche na mmanya na-abara ya na nke na-egbu egbu. Jide m nwa bịa nne ngwa jide ka anyị jide aka. Bịa nụ nyere m aka buto. Ma adala m ngwọrọ. Mbe dabe. Bịa nụ nyere m aka. Adala m ngwọrọ onye nwe adaka o. Mama je bona ambulance. Mba. Okay, luro. Wetu ko pa peba n'ụkwụ kọrị. Ya mu to ko kpọla ọkụkọ. Wetu na ọkụkọ peba n'ụkwụ na. Ya mu to ko kpọla ọkụkọ anwa. Ụtọnye mama. Kí ni èmi tó kọ ọkọ àti àyẹ̀wò. Ụkwụ dị ndị mmadụ ụkwụ. Ya mama afọ nke a. Ama tọbọ ko pa ụmụ ga nwụọ na kwọla ngwụrọ. Tọbọ na ko pa. Nke a na-acha n'ibe. Wetu m kitu ọnụ. Você mostrou assim não guapo. Chere, bia chere, mostrou assim guaque. Osirina. We weapon doge. Ekwuru m ya ekwu. Ekwuru m ya ekwu na nwatakịrị ya wee kwensu dịrị ndụ n'ụwa. Nwatakịrị ya bụ nwatakịrị dị ka osi na mmiri pụta ụwa. Mami ghọta na afọ anya. Mami ghọta ndị ke nwere ọdụ ogologo.
ekwuru m ya na nwa ewekwa esu chere na ihe ọ na-ekwu o si na ngwakwa gị ọzọ na gị agaghị anwụ na ya na-ezipụtakwara gị nwatakịrị ọzọ onye ka ị ga-alụ ma gị bụ nwatakịrị nwaanyị a na gị ga-adị ndụ ọ sị na ya mmege na ọgwụ na ịlụọ ya na gị ga-adị ndụ ma ọ bụ na iji ịmụ otu a lekwe gị ọnwụ gawa ka ị ga-alụ nwatakịrị maka iri ndụ iche na gị maka ịsha agba egbu atụ gị ịtụ nga awa ka m gba gị ka anyị seme ka m jikwe na-agọzi gị ezi mmụọ ọnwụ ga ịkpọ mmụọ ọzọ bigbo onye mgbe m na-ekwu ana m anụ ọsị holi onye nwe mgbamokwu jee gwa m nsọ gị na mụ nsọ nsị m na awụda m onye nwụrụ na anwụ na onye nwụrụ anwụ na nwụ ọzọ gwehazi ma mega na emega na dịka nlụọ kata wee ya onye wara nwa gị were m ihe dị gị mma ndị a na-ada akpọ egwu ikwọkịrịkwa anụnwa ndị bịa palọ anụnwa karịzi n'obodo anyị ada amazi mgbe ha na-enyi ozu ada ama mgbe a na-eme bịa palọ onwe nke a na-amazi a na-eme nwezi nke ama a na-eme oge ọbụla mkpụgodogo mkpụrụkoto isi gịnị ka ị na-ekwudo ihe mere m ji wee batawo abịara m ka m chọọ wife m ga-alụ achọghị m ịlụ wife over there okwu ga-amaka ọtọgbuo m otego m na-eche ka mmalụ mgbe ị ga-agwa m na ị chọghị ịlụ nwaanyị ada ọ dị mma nọ maka otu anyị chọrọ ịlụ nwaanyị n'obodo anyị Brother Okwe na-achọ nwa aga m akpọta gị ezigbo ọyị m ọ nọ na klaasị anyị ọ na-agba onye nke mbụ na klaasị anyị ngwa na-ekwu okwu ịkpọta nwaanyị wa na-enye ha onye nwa na ọya akpọta ya adị biko na-enye na onye ọ na oche ụmụazị na-enye ya nwanne m o nwere ezigbo ọyị nwaanyị mma akpọtara gị ifu nwa asa ụdara ifi ọkwụ ọtọ nya ifugodi nwa ma akwụkwọ nwa ma akwụkwọ nwa ọ dara ụda so mma kpọtara gị ifi ya ifugodi nke anya gaghị apụ apụ n'ebe ọ nwa nsọ ka ndị na-akpọta nwaanyị nne isi iji brọda gị nụtara ya nwaanyị nwa klaasị gị nwa klaasị unu nwa ọha ka gị keke ike ya a whole lot of change kwa n'obodo a na-eme atagide ya ịchọ ka ndị nna nna ya ewe iwe a ga-aṅụ nke fan ndị nna nna ya Afro Motishi, and I watch my sister. I like her, man. Oh, you're not going to get it. I do. I recognize Morico. Chichigodi, I just what's we better in Didi, right? Only one the Megodi aspect of the kind. You understand? And I got that. I was about to know. Yeah. That was a good routine by my house. What's school down there? They're coming. Yes. Ndidi.
Onye agwa onye nwa ya nna agwa gị maka ya. Chisom. Chisom, ị bịala? Enwebe anyị chọburu ịga so si ka anyị nọtụkwuo na-eche gị ịghọtago ya so let's ka anyị gawa Ndidi! Yeah, prepare him the gates. Ịma na ndị Igbo si na awa ada agbọsọ ihe na nkịtị. Ejikwala m ka ụgbọala lọta ụlọ. Enwere ihe kpatara m ji lọta ụlọ. Ka m gwazie gị. Emepere m ọmalịcha ebe a na-eri oriri na nkwari. Mana enwere ihe kọrọ ụka ebe a. Ezigbo onye ma nri esi ga-esichapụ ndị mmadụ okwu n'ala. Ịma na enwere ọmarịcha nne esiri mbọsị a tupu m gaba ebe ọkụ na-enwu n'elu. Nne a m kpọrọ enweghị m kpọrọ nne a m gụrụ ya afa n'afọ ya bụla gbacha. Achọrọ m ka ị bịa sie ya n'ebe ọkụ na-enwu n'elu ka anyị ji ya wee kpaa ezigbo ego. Ya bụrụ na ị chọrọ ikpe ya lawa. Ọ makakwa ọ gara mmanụ okwu ga-asọka ọ sọrọ ezigbo ụtọ. Otu a ka ọ dị nne m. Mana o nwere ọrụ nji n'aka kịta m na-eme. O nwere ọrụ nji n'aka na-eme n'obodo anyị. Ọrụkwa mmeso m mana Chioma nwere ihe ọ na-eme. Mụ ọwa ọhụrụ m ebe a tupu ya kpọọ gị. Onwe ị na-anụ gị nwa n'onwe ike ị na-anụ n'obodo a ifu gị kpọọ onye ahụ ọkwa ifu gị da obodo. Mmege biko kpọrọ ya gwa ka anyị mara naira. Kpọrọ ya ọ kpọrọ gị. Mmege m hapụ Chioma Chioma maka n'ife ọ na-ekwu. Afụchakwana m Chioma wee chọwa gị. Hapụ Chioma ka ya na nna anyị nọrọ ka ọ na-elekọta nna anyị anya ịma na ya na nna anyị adịka. Ọ bụ onye ga-eme osie isi chaa ọ bụ onye richa ọ bụrụ ibe edewa. Mmege m biko biko biko. Onwe ebe m na-aga o nwere ebe m na-eje eji m ọrụ n'aka na Chioma na nneba. Mmege m kpọrọ Chioma anyị akpacha arụ. Mmege m biko ka m jee ụka. Ele ihe ọ na-arụ onye m chọrọ ka ọ wụrụ mmadụ ka m kpụrụ ya ga ebe ọkụ na-enwu n'elu ka ọ wụrụ mmadụ. Ele ihe ọ na-arụ biko gwa m.
ị ga-ewere godi nke a jee zụrụ pure water achọrọ m ije n'ụlọ akụ ka nje bute nkụ ka nje bute nkụ were zụrụ pure water dịkwuru azụ koku naanị pure water naanị pure water agwa ya nke ebe ama ha ga na-apịa gị nkụ na ka nje bịa m bute ha na nkụ na ma bịa mmụ oge naanị ya ka ị ga-enye nke nkwanụ nne nọ ka m gwara ya sị ya ka nje ụlọ akụ jee bute nkụ ka m gwa gị nke wee eziokwu nsogbu m abụghị ego nsogbu onye ga-eso meri ya wee ego chọọ ya achakago m mana etigago m ka njegodo ụlọ akụ jee bute nkụ m nwere ego so na eji ego so na enwe ihe na ọdịa maka gịnị onye ụkwa na-adaka ka nya gụnwa akpọ gị dede akpọ gị gịnị chere nya ọ gụnwa na-aghọgbu arụ ụmụasa ụmụ nwa anyị nwe n'obodo anyị kwa taa wee dịka ndị a na-akụ ngwa ude onye wa adaka ị chọrọ ịkpọ m aha kpọọ m dede alimo adị mma nke izizi taa chere ka m gwa ya nọọ gị nwa na-akpọ ụgụ m gị nwa gara n'ọnụ ụgụ m ka na-ede ede nna ahazi ka ị jere ka ịkpa ụgụ nke m nwa ọnụ ụgụ m igbugo onwe gị lee ka m gwa gị ịkpatụgo nwa agụ aka n'ọdụ gbaa chere m ịghọta oge na-adịghị anya mmechaa gị ihe n'obodo ị mara ebe ịkwụ ka mụ na anyị na-afụsịa fest ka mụ na anyị na-afụsịa ọ na mụ na ya mesịa abịazie m ọkwa gị taa wee ya dị onye wa adaka taa ekpegere nwa na-eji 25 million naira n'ofu tebụl pịasa ya ṅụọ naanị mme ọgwụkwe gafe iche ebe a ga ebe a na otu tebụl ṅụọ ya were 50 million na-asụ ụmụ nwa ahụ taa onye ka nwanne m nwoke ga-ewere ego pịachacha makwa ya na-akpọ ego igwe onye ara taa kata wee ya ụdị onye wa adaka onye ara taa na-ekwusi na chi ji fonu gị n'ọkụ onye nwanne nwoke oge onye na ya fonu gị ka o tie gị n'ọkụ Dede, ọhịa wa can you imagine, man? ego aka na-emecha ka onye na-agụ nna bi n'ime ọchị Oh, you my shoe. Dede. What this guy? That guy, what kind of person? Dede International. Ah, mama, I the one ebo. Nyekwa Daka. Kebishi and Ebekinaga. Oh, she went London, Nagapa village. Well, oge m na-abịa ewetara ọkụ so tinyere m fon a n'ọkụ. Oge na-abịa ka oge na-apụ. Oge m na-apụ ya ewetara ọkụ tinye fon a n'ọkụ. Ese? Tinyere m fon n'ọkụ. Nwere fon a tinye n'ọkụ. Yeah. Ejikwa anya. Fon mara moto ka isi ntinye n'ọkụ. Fon mara ma na-etinye n'ọkụ mee. Tinye n'ọkụ. Nwere fon a tinye n'ọkụ. Sogbade, akwa ihe sitire gị n'ọkụ. Ọ nke gị, ọkwa nwe. Onye ọkwa na-adaka. Ka tinye gị fon n'ọkụ mee. Dede International. Mọmụ, ana m onye ofe rere 2.5 million n'ọnụ. Onye ọkwa na-adaka. Onye ọkwa na-adaka. Mama. Ndewo. Kana shikwenni? Me shikwenna. Ndị meeting ekwesị ebe bana. Bano ọ ka fọrọ mgbede ezigbo mgbede. Bueno. Ọma. Agụ gị. Mba agụ oke. Na-eduzi ntiri ekwentị a n'ọkụ. Kedu otu ọ bụ? Wa m sentiri a n'ọkụ. Ntiri a n'ọkụ. Unu achọ imebi ọnwa ekwentị? Mama eji onye. Agụ ya ka anyị razi ka ọ chọrọ isi etinye ama ekwentị dị ụtọ n'ọkụ.
ya jụba m na amarịcha ekwentị mara mma ọ na-etinye ya n'ọkụ ngwanụ mebi ndị ọcha ya na na-eme ya emekọ ihe na-esi ebe a na-enye ya nsogbu o ji si ntiri ya n'ọkụ ka ntinyere ya n'ọkụ ngwa gị maka onye na-eke ị na-ewere ya na-akpọrọ ndị mmadụ ọ sị gị tinye n'ọkụ itinye n'ọkụ o nwere ike na ị na-akpọ m na eji ya na-eteretịn ndị ya ka oche ọsị m ya karịbụ na nnupụrụ isi ka ntiri ya n'ọkụ ka o ree ọkụ ebe a o nwere ike na ya bịa ezigwe na-akpa ya ka ntinye n'ime ọkụ ka onye chere ya rara ya ba ya recha ya bụ na ụdị dị ime ọ bụ nwanne gị nwoke esi m si obodo oyibo nata iji maka ya na-akpaso m agwa ọjọọ kemgbe ụbọchị a eziokwu enweghị ihe jikọrọ gị na ya bi mana mụ na gị nọ mbọsị efi agbaba ọsọ ọkwa onye enweghị ihe jikọrọ gị na ya efi a gị na ọsọ na-eme ọkwa ya nke a bụ eziokwu mana ụbọchị nna anyị che na asị tata ọ bụzi eziokwu mechie ọma mara ị ga-agba ọkwasị ya adịghị eji otu ahụ ọ eziokwu ga-emechi ọnụ kịta chuchu amaghị m ga-agba nka na enyi unu na-aba enyi gị na ya na-aba mabụ onye na-emebi isi ma ọ gị nwa ma ọnya nwa na-emebi ọ dị mma nwebe m efe gị ugbu a ka njegodi kụziere dedi imo gaa nụ ọfịa ahụ ihe ọ na-amara ọ na mmesi ihe n'obodo a ụfụ gị mbọchị ọzọ gbaba ọsọ ọ maa na ọ bụ onye mmadụ ka ebe gị nwa ya ịka ga n'olu mechie ọnụ gị ọsọ ka ezuzuere otu Change 3 times in a day. Because I will try and phone man to get to the I'm a missing a lot of calls by now. I'm sure they pick up my calls. Phone. Yeah, I know. You see for phone they get to the can we have the phone is in the this my brother. Then because we got a phone because actually make calls. Phone is in the can we have the microphone and it's in the man and I send in with the phone. Come when I agent them hand ya can run immediately get one. Keep it to your name in my room. Ha and it's in your corner. This is my brother. Dede, I see natural phone. Give what I'm here. I'm gonna get a go na go. But phone isn't in our catch. Phone network. Phone is in our phone in our What's this here? Get it in. Hey, one Julia or see a kedi or sin is at any more. See, I did a couple or some money actually disobey. Oh, what don't you ask it to your phone? Like a dog, I think we're 40 and okay. You know, you're going with 40 and then I do more with Doko or Codich. Hey! Or Codich. Never no fiancé at the phone, Noku. Oh, could Mama, mother, I drove me a seat for the phone. How would a phone to you knock? Mama, you're walking a walk. You're going to a phone. Mama, may will a phone to you knock. Oh, woman, I did where I see Boginile, she and daughter, not about my head kitchen or electric, knock on them. He's in the phone on knock. Mental is a little phone off against him. I was him. It's in Nanya knock alone and I want to phone on phone knock on the telephone knock. All my contacts, numbers, my documents, everything that's on this phone. Mama. Cable the one.
jee nchọ nwa m ebe ọ na-edebe ya ụna na anụkwu ya m na-ekwu jee nchọ ụlụ m nwa m ma gị nwa ma m ebe nchụfuru edewe mama ọwa iji wee kpọọ m ọ na-oruru ihe m ga-eji kpọ gị achọghịkwa m ifu ya na dis compound achọghị m ifu ya ọ ka mma na ọ nwụdere ebe a ọ nọ bikos nweta ahịa nwere aka m kilee ya maka gịnị bịa n'ugbo enu jee nchọ nwa m so nwanne ya nwoke jee nchọ nwa m mama elekwana ebe chọrọ ya chọọ ya oke na nga bụrụ ya sị na ọbịa ebe na ọ ga-egbu ya ọ bụ mma m chere biko kunie jee ka ị chọọ ndidi si ebe a apụta n'ilo jee chọọ ndidi n'ime ụlọ kpọọ ya ka ọ bịa chọọ ma m nke gị na nwanne gị na-akọ jee nchọta m nwa m onye ma na-ebi m gbalara gị azụ eziokwu niile chi azụ ọ na tata ma ọ na-emegidere ihe m ji anya m na-abụghị imo mmechachara ihe tata ahịa agbanwe mana emi Obinna gwa m na ime anọrọ ya bụ ụlọ maka na asị na ime ụlọ ya ha ama m imo ma oti agwụ na akwa ya asị na ụlọ ya mgbe aha bịarutere ya n'ụlọ ya imo ga-apụtarịrị mana ofu ihe mma bụ na anụ na-ata ata echi bụ nta imo nwere ike gba ọsọ taa gbana na afọrọ ya anya mana echi o doro m anya na ya nwụdị imo ọ sịkwa ya gbaji igwe nga gbenu gbana gbala nne ya bikwu nne ya gaa zoo anyị mana ọ ga-apụtarị mmiri zụcha anwụ ga-acha ya pụtakwana igekwa imo ọtụtụ ụbọchị maka onye ori ofu ụbọchị sọsọ maka onye nwụrụ megide jide imo ihe m ga-eme ya ọfụ nwaanyị ya na ọsani legodo obere nwa ọnụụgụ m ka na-ahazi ya ka ọ ga-aka ọkụ bi ọnụ ya mana ndị ejidechakwala anyị Ele Chineke na-afọ ekwa anyị ọkwa ekwa nsogbu ọzọ ekwana ha gara ebe emekwana onye makwanụ ichefu na ha nwụrụ ihe mechide dị ime ike kwere ike onye ha ji bịa nke a gbasara ha ndị isi ka chetukwa obere tupu ha ejidekwa anyị chere gịnị nne ka ịpụ biznes anyị na-aga nnọọ nke ọma maazị akpọgo m achọrọ m ịbịa gbagobe mana papa enwere ife na-ewute m n'ori nne m chọrọ kedu ife ọ bụ ịmụka na emepere m nnukwu ebe a na-eri oriri na nkwari ebe ọkụ na-enwu n'elu ebe a nsi wenata ebe anyị na-ekpe ekpere ya ime ebe ọ bụrụ ebe ụmụazị na-anọ ọ wee ebe igbu onye njecha onye bịacha ọdọsụkpọrọ ibe ya mana e nwere ofu ihe kọrọ ọkụ ebe a onye ma mgbe ka esi esi nri ife enyego m nsogbu nye m nsogbu mgbe chee bịa chete na enwere m ọmarịcha nwanne maka isi ya mmege eziokwu ka ọ bụ mmege ka m kpọrọ mbọsị a na-agwa mmege si anyị achọrọ m ka ị bịa soro m ka anyị jee ebe a ka isi chapụ ndị mmadụ kwụ n'ala ka ọ ya abụ onye richa ọkpọrọ ibe onye ife ọkụ imere ọfụma ịmazi ife mmege si m na enweghị ife ọ na-alụ n'obodo a na ụba nsokwa m nka na-ekwu ọjọwa m si ka m jụọ gị papa kedu ife ọ bụ mmege na-alụ n'obodo a kpatara o ji ife a m chọrọ imeri ka ọ ghọọ mmadụ ọjọọ kụchapụ ya efu ife nna ya kwu ịmara mgbe m na-aba mba na-akọwara ya ụbọchị ịbata ọ dịghị ka egwu mana ife mụnwa bụ okenye nọ anị ebe a na-afụ nwatakịrị ligo ogodo elu ukwu ọjị n'ime afọ ya eziokwu mmege enwere ife ọbụla ọ na-alụrụ m n'obodo a nwere ọrụ ọbụla naanị ọrụ mmege nwere n'ụlọ a bụ ọgbụgharịa osi ebe ọgbagogo ebe anya na ụmụ nwoke a na-ayịgharị ndebe ego were oji efe nri oji eme ya na chi ya mana nekwa ya ka m gwa gị mmege akarịrị ọkwa gị ịnwa ahụ arapụ mmege yara ịkpọrọ ya ka o jebara onwe ya ụlọ bido kịta chụba ego nwarụkwa nna a na-ata afọ akpata ego ị nwere ike ịnatazi ọzọ ọ bụrụ na ọ dịghị ime
ime mkpuke ọ bụrụ ime akpata ebe a mmege nwanne m nwaanyị kemụ ntị ozu ụmụ nwoke n'obodo a ozu ya ka ị ga-ebu wee na Chineke kwere ihe ọjọọ ịmara ihe izu obodo ga-eme bụrụ mmege tinye ya n'ụgbọala gị papa ekwusịgokwa m agwago m mmege okwu mmadụ ya agụ nwanne ya amaghịzikwa m ma ọwụ ndị uwe ojii ka m ma eji wee bịa kpụrụ ya akpụrụ ị na-eji uwe ji ọkwa ịnọ chiọma na-esi anya papa m mee gịnị were ya nwayọ ọzọ a ga-agwakwa ugwu gị brọda were ya nwayọ mmege ọkazi ya ike ka mmadụ mmege nne m ọ na-afụ dede nwanne m nwoke ịgwa gị eziokwu esokwu na-achọ ya ọ nọ nọ ya ọnọrụ ya na ọnọrụ ya na-achọ ịkọwa nọ ya nọ n'ụlọ o nwekwara ezigbo ihe anyị na-ajị asị m na ọnọrụ ya na ọnọrụ ya mana chere iwe wena gị ofugo anyị ka anyị mara na ma ya eji gba ndị na-achọ ya ka ha bịa chọọ nwanne ya ọ bụrụ ya ọ bụ kemgbe otu ọ batabeghị ị gago be ya abịa ịma na ezigbo ya nwoke o nwere ike ọ na-ebe ahụ ọ bụ eziokwu daalụ ụmụnne m ya na isi ebube go gị onwe gị jụziri gị afọ ya na nwanne gị nwoke pụrụ n'uje na-agba mbọ ka ife niile dị mma ọ kwefuru ebe anyị bi ọ ma dị mma na ị bịara ifu na alụgo nnukwu na elu dịka a na-afụsị na ezinụlọ ndị ọzọ eji wee bịa gwa gị ka ị bịa nye aka jee ebe ọkụ na-enwu n'elu ka ị bara onwe ya uru esi ya na enwere ọrụ ị na-alụ n'ime obodo ebe a gwakana m kedu ọrụ ahụ ị na-alụ kpatara na ime eje nyere nwanne ya nwoke aka papa ị chetara ozi na o nwere ezigbo ọrụ na-arụ n'obodo a rụwa ya ọnụ na ị na-apụala ọrụ gịnị ka ị na-alụ mmege kedu ife ọzọ ọbụla bụrụ ịdị na-akwụgharị tifọ ịkwụrụ gbago ịkwụrụ gbadata gịnị ụmụ nwoke anaghị yigharị chee na m amarọ mana ị marọ na akpacha m anya gbachi gị nkịtị ma ife niile ka isi aga eje ama m ịkwụgharịe ndebe ego isuru ego igoro anụ nkịta gịnị ụmụ nwoke anaghịọrị afụfụ m ogbofu m na ihe m na-agwa gị ịfụ mmege too chukwu mmege akarịrị kpụrụ mmege ma ọ bụrụ na ị chọọ ka ndụ ya baara ya uru maka ife ọ nọ n'obodo a bụrụ ya bụrụ ya n'ụgbọala kepụrụ ya ga-akọ jebara onwe uru mụnwa na-ekwu ọ bụrụ kpụrụ ya baa n'ime ụlọ kịta ịma ife dị gị mma na baa n'ime ụlọ na asị gị baa n'ime nwa achọgbo ka too chukwu papa kedu ebe ọ nọ ọpụgo ụzọ ọ dị mma enyere onwe ya nsogbu kama na ife m na-achọ ime ka ịmata bụ na ụbọchị ị gaba anata nụ na m egbugo nwa ma m na-etu a ka ọ dị ebe ọ bụ na ọ saga ya aka mgba ịfụrụ ihe na-agwa gị papa were nwayọọ papa were nwayọọ mana nsogbu adịrọ banye ụgbọala jee chọọ onye ga-alụ ebere ife nsị gị rapụ okwu gaba jebe mmege ịfụrụ ya bụ mmege ife a na-ekwere ya okwu n'ukwu a na-eji ose gbasịa ya kwatọrịsịa ya ugwu a ebe ọ bụ na esi ọpụta ụwa ọzọ jebere onwe isi gba mbọ mmege kere ebe ọ nọ nya ikpebigo ị na nne iyi afụfụ ntalụ mụa nne ibu oyi afọ ite naanị ịpụtazie karịa ike ị mara tata ka nke gị na-aga agụ m ebekasị gị bee gị kịrịkịrị mgbe ọ bụrụ na ị mara ihe ime na ịdị njikere ije soro nwanne gị nwoke na-agba mbọ debe ebe ọkụ na-enwu n'elu ka ije nyere ya aka ka ọ na-edịrọ ọ bụrụ efe eyi m ga-ebere isi kedu ihe mgbuo gị nlie gị ụmụamụyi ọ bụrụ ife papa iji ọrụ n'aka fugo na ịchọ ịna n'iyi mana tupu ị nanarị n'iyi ha ka njizi aka m gbata ọyị ka nnazi ifuru ife a na-ekweri egwu ife a aga m agbarikọsị mgbasịa gị ọsẹ taa mgbarikọsịa ya ebe nwere ife na-eju ya ịdị njike gị dụọ papa
odogo anya na ịchọ ịna n'iyi ka m bidozie ebe a kịta chelekọrọ ose ndebe bịa ndị esi na gịnị mere ọ na nke ọya nwoke abịa ka ọnụ ebe a nke ọnụ ya bụ na ọ dị ndụ nwa ahụ ọ dị ndụ mana eze chukwu abịa oso ofu nsogbu o nwere bụ na ọ sị na agụụ ya egbuori ya na adịghị enyeju ya afọ ebe agụụ ọ bụchakwa ebe iburu nne na-ebugara ya ekwekwana ka ntị ọzọ nụ ya nsogbu adịrị mana nsogbu adịrị ụbọchị ịchọ ọrụ ya nne ọzọ eze chukwu abịa maka ntị ya nwa m dị ndụ ka obi m nata bịa nata ịsacha ya mmiri sapụcha aja niile anya ga-eghe eleghị ichekwara ihe mmadụ na-ederi n'ihe were ajọ ihe nji eme esi gị mee nke asị gị na hapụzi ihe nji eme